N'asụsụ Igbo ga-anwụ pii. N'asụsụ Igbo ga-anwụ pii. Anyị wee soro ndị ọzọ wee gbawa mbọ ka asụsụ Igbo ghara ịnwụ site n'ịsụrụ ụmụaka anyị magic emechazie nke online pụta. Mmadụ biri obodo oyibo mụsịsị ụmụ wụsara ndị Amerịka wụsara ndị Germany amadịghị ogechi echi amadịghị ogechi echi ama nna anyị ogechi echi ihe awụ fact ndị Igbo na-elebabeghị anya ya ka m ji sị na ndị okenye anyị ọ na-anọrụkwa ala buru oche cheki enyocha chọpụtasịa ihe nwere ike inye nsogbu n'ọdịnihu mara ihe a ga na-eme ya. Eji m ohere a na-akpọ attention ndị Igbo na mmadụ agwụla n'ụlọ na anyị ekwesịghị inwe otu nga na-eleba anya n'ihe gbasa our population n'aka ihe na-eme n'ala Igbo ghasaghị nne ọ nọ n'ụlọ. Ọ bụrụ na e nwere onye nke nọ n'ụlọ ike nọ n'ụlọ. Ọ bụrụ na e nwere onye nke nọ n'ụlọ ike kwa ọ bụ onye wegbu ya bụ afọ anyị na-akpọ ama echi na ndị Igbo chefudiri ya maka na Igbo na-achị ichi